Urugono. Ane pulukwa mmadụ n'ọkpụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide ka o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanye je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Chacha. Ndị ụka eriga anyị o. Fọnda mbaki o. Ndị ọcha eri anyị o. Fọnda mbaki. Fọdụ asị kala aka. Ụgọdụ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke fe ka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na mma mme. Ọdịnala amanwụ. Ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ka anyị babiri ebe a. Ụmụ ọdịnala Igbo ụtụtụ ọma nọ. A sị na chi tata bụ Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Maka ndị ọpụta bụ izi ha na-afụ na soshal midia maọbụ na awa chanel. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afọ nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. Oge na-adịrị anya anyị ga-ewetakwala ụnụ our own ọdịnala administration n'oge awa nke eziokwu. Gịnị wụ ọdịnala administration? Ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị, ndị friends anyị, ndị children of the temple and friends of the temple all over the world. Maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị anyị ji ekwubi okwu wee jụọ ogu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Maka na what you don't know is only a mystery to you. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission actually is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ezumezu. Gịnị bụ ezumezu? Ma ọ bụ na ị nọ n'ọdịnala Igbo wee nụ wọd ezumezu. Ezumezu mmụọ kere ihe omimi. Onye bụ isiokwu anyị. Ige ntị nke ọma. I can tell you for fact what you will learn today will help you a lot in life. Ezumezu bụ your spiritual forces put together. Taa anyị ga-akọwalụ gị ihe niile ị kwesịrị ịma na uru ọ bara. Mana bifo anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa chọrọ ịma. Echefuna
na aja anyị na-achụ kwa ọnwa Julaị ga-ebido na Julaị 6th. Tata bụ 4th. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ị nwere oli tata bụ 4th and tomorrow bụ 5th iji wee buku. Ndị na-eso na ya bụ aja amarịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, aja abụ aja a na-achụ n'igwe. Aja mbụ n'elu na aja ịpụta ihe n'isi ndị niile sonyere na ya bụ aja n'ọnwa ọbụla. Ị nwekwara ike iso na ya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ ị forward ya 3 prayer requests, mee donation token to the account number. Ị chat them na WhatsApp, agwa m other details I need from you in order to book you, ka ị nwee ike iso na aja a na-achụ n'igwe. Emechaa emesaraka wee mechie ya. Ọ na-last for 14 good days. Ebido na 6th ọ kwụsị na 19th. Emechaa saraka na 19th. Mana anyị ga na-aga ọfọ n'isi ndị niile so na ya bụ aja tiri ọnwa Julaị abụ. Echefukwana na ya adana esho ibu ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Sọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo ụbọchị anyị malitere ya na ụbọchị anyị mechiri ya. Sọsọ ha ga-abụ ọkwa dị mkpa. So echi chat m na WhatsApp na ịchọ iso na ya bụ aja, chat ya m na 08057837672. I repeat, 08057837672. Then ka anyị gabazie n'iru na ihe ndị ọzọ dị mkpa. Nke mbụgoro bụ na enwere ayịyọ na-achọ ịyọ onye ọbụla bụ my fan, children of the temple and friends of the temple, na onye ọbụla na under the influence of my voice right now. I have one appeal to make. Today, let me explain a little. My daughter Queen Desire is contesting to win the crown in the ongoing Film African House going on in Lagos. Today, that at this 3rd stage, I'm pleading each and every one of you. If you are following me on any social media handle on our channel, I beg of you, please vote for my daughter. Voting is very simple. A vote is 100 naira. You can vote any amount. You can vote any amount. No amount is too small, no amount is too big. How to vote? If you go to my YouTube channel or my Facebook page, you will see the account, the poster, her poster on my video. You will see the account number is a Fidelity Bank account of the company that is organizing that contest. So what you will do is pay any amount of your choice according to how many votes you want to give to her. Pay that amount to that company account. It's a Fidelity Bank account. Then you will see another WhatsApp number belonging to the same company in the same poster. Then forward that receipt of payment of any amount of vote to that number. Then acknowledge and let them know that you are voting for Queen Desire. Then it will also be better too if you can forward the receipt of that your payment to me. Reason na agme oge nyaka I forward me to the right channel. This sure na your vote count. More than all the year we keep that process. If we are direct to the company, voting direct to the company. You can chat me or pay into my account. Then I will vote for their voting to the company and send forward the receipt to you. I want to thank each and every one of you who have supported so far since this contest started. We have already passed the first stage, second stage, we are at the 3rd stage now. Please, if you can do it for me, I will be very grateful. Thank you and remain blessed. Now, can I buy any issue quite bia? Because of a good news coming to
our evangelization na ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo nke belong to Ugochi ọdịnala temple. Ọ bụ dị anyị aṅụrị announce na this week na anyị ga-launch our first ọdịnala channel TV. Yes. Then ọ bụrụ na anyị channel awụ na anyị launch ya, then this week in couple of days I will still let you know. It will be the first channel, ordinary channel. The way you are watching other like Emmanuel TV and rest of them on cable televisions, that is how you can be watching our channel. Then that's what we know. So when our channel comes on air, I will let you know. Then we also, if you want to buy the company decoder, you can buy. Then if not, you can still use universal decoder with the DSTV dish, and you will still get Ezumezu TV on it. Thank you. I will keep you updated in a couple of days to come. Then, because of able, let me explain what you're supposed to know as a human being on earth. Every human being on earth is here for a mission. A bearer in this world just to be a spectator. No. You are here for a purpose destined to you as a unique human spirit. So what you have to do is, why are you here? If you are back, but I can tell you, name the reason why you are here on earth. Primary reason why you are here on earth, one is to mature as a human spirit and go back to the world of the spirits as a matured human spirit. I could come here of man before, now my previous message, that we human spirits, we are higher being because we are higher than the animistics, the animals. Don't forget, in Genesis chapter 2, down, from 4 down, we are told how God Almighty created human beings. How he gave human beings the mandate to dominate the entire universe. Before then, the animistics, the animals are here already existing. But we are given mandate to be Lord over them, to dominate, because we are higher in spiritual ranking. We are from the spiritual realm, while they are from the animistic, so they are lower. Now, when we human spirits are in the spiritual realm, we are unconscious of who you are. That's why even if somebody asks you now, can you explain exactly where you were in the last 100, 200 years? You can't explain. The reason is simple. When you are in the spiritual realm, you are still a spark, spirit jam. You have not been reincarnated. You are not here on earth. You don't even know that earth existed or existed. Now, when you are in that spiritual realm, as unconscious spirit jam, you don't know where you are. So at that spiritual realm, you are not contributing anything to further creation because you don't even know that you exist. So God, in his infinite mercy, now decided to give you an opportunity to be here on earth for the simple purpose and simple reason, to mature, so that you will mature spiritually and be conscious of who you are, so that in the world of spirit you will be able to contribute your quota towards furthering creation. But the truth remains, when you are in the world of spirits, you don't know that you are there. So it's God in his infinite mercy gave you opportunity to be here on earth as human being, in order to experience what is going on earth and for you to mature. And once you mature, you will be able to contribute your quota towards furthering creation. That is the reason why you are here. So, and on the course of maturing as human spirit, you are bound to encounter a lot of things. You have to come across many people.
how you treat people that came across you, your relationship with people, determine if you will mature or not. So you are supposed to be a kind of joy, and it's supposed to be a kind of benefit. I mean positive benefit to anybody that come across you. You're supposed to be a blessing to mankind. So no matter whatever, where you find yourself and your gift, whatever gift you have on earth, use it for the betterment of man. What it means that whatever you are doing, give it your best. On the course of doing your best, you will bless lives. So even if you are a mechanic, do it well. If you are a policeman, do your work well. If you are a tailor, do it well. By so doing it well, you are touching lives. And that is when you are on your duty post, doing your calling, then you are touching lives. And purposely, you are on a particular call while you are here on earth. Use that position you are to touch lives. So whatever you are doing as your calling, is supposed to be where you will be in order to achieve your purpose here on earth. Unless if you are not following your purpose while you are here on earth. And how God programmed it is that whenever you are sent on earth as a human spirit, you are coming to this world with your spiritual forces. You are coming to this world with your spiritual forces. All that your spiritual forces are kind of your Ezumezu. They are your guardian angel. Look at our guardian angel. You are coming with your Ezumezu, your spiritual associate. Yes, it could be entities of powers. Don't forget, no one only but they are naturally mystics. Yes, don't underrate anybody. But they are here for a mission. They are mystic in nature. Unique, not very unique. They are mystics. So, now you want to work under the influence of my voice. With a purpose why you are here. And the end of the spiritual forces assigned to you from day one. Before you are here, even from the when you are staying in your mother's womb. Always spiritual forces assigned to you to help you to actualize why you are here on earth. Those are spiritual forces. All are called spiritual associates. These people are the who succeed on earth. My question, when was the last time you celebrated them? When was the last time you recognized them? When was the last time you made an effort to align and be at peace with your spiritual forces, your Ezumezu? When was the last time you build what I call PR, personal relation with them? Those your Ezumezu, when you are at peace with them, all honey never your backbone. This world is all about etisi kwado. Etisi kwado abụrụ etisi wee yiri akwa. Etisi wee kwado bụ in order to achieve great things on earth bụ etisi wee plan onwe gị. Kwado onwe gị, nwee ụmụ mmụọ ndị na-eburu gị agha. Ịma na once you build personal relation with your Ezumezu, it helps you a lot. You know why? As in onye ma mmadụ na ịma mmadụ maka ọkwa eziokwu ihe anyị na-ekwu n'ọnụ Igbo. Yes, mana ana m achọ ịgwa gị na ịma mmụọ makarịrị. Because the spiritual control the physical. Ọ bụrụ na ịmalụ mmụọ, kedu ihe ị na-edere eji wee ma mmụọ? Ihe ị na-edere eji wee ma mmụọ bụ na kedu ihe ị na-edere eji wee ma mmụọ?
ihe niile ịdụ ema mmụọ bụ na ịmaara ụmụ mmụọ, be at peace with them. Mmụọ ọbụla ị maara nwere favor ị ga na-enweta n'aka ha, and the only way ị ga-eji wee gba mmụọ, one, be at peace with them, align yourself with the forces of nature by the way you live your life, by the way you talk, by the way you understand how things work in creation. Never you try on your own to suppress anybody because n'ike dị gị n'aka. Never. Esokwana ka imegide mmadụ n'ike dị gị n'aka n'imewuru ya, maka na ka ịma nke a ị mara nke ọzọ. Ka ị ga-egwu mmiri, ị ga-egwu ọkụ, ị ga-egwu n'ọkụ na. So ya ma achịgwa n'ụbọchị amụ dike na mba ka amụ ibi ya. Esokwana ka ịkpọ ya mmadụ, ka imegide mmadụ n'ike dị gị n'aka, maka na ka ịmata ị mara echi. Onye ahụ ị na-enye anya na ngwụrọ adịghị ama ngwụrọ na moto. Kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ align with your spiritual forces. Those your spiritual forces are your backbone. When was the last time we never travel? Did you inform your chi, your guardian angel, you never travel? Did they inform your leech, you never travel? Did you inform your Ezumezu, their spiritual forces, your associates, you never travel? But their spiritual guide, but their guardian angel, but their chonyuwa, they mean the same. You na check about before you embark on any investment, any venture, any travel, you're supposed to let your Ezumezu know from an abenagi. The way being agent, they na-achọ ka ime achieve where you are because ha kwudorugi. Maka ndị Igbo na-atụ si na nwanne ya dịrị ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ. Meaning that if your spiritual forces back you up, you can do exploits. So what am I saying? You can do exploits if you will carry your spiritual forces along. They will back you. Man, some of you, why you are facing some challenges is that in the spiritual realm, that you can achieve it. Whatever you must do, you must spiritualize it. You must back it up with spiritual forces. Because all how won't deliver. Okay, you're asking somebody to give you money. You're asking your uncle to favor you. Ma when I convince your uncle, now we're brother, you are using your intellect towards that your uncle. You are using your intellect towards your uncle. But I can tell you, not only your intellect is not enough. Because when you are using your intellect towards your uncle to convince him to release money for you, I can tell you now, because you use your intellectual capacity on him now to convince him to give you money. But I can tell you that your uncle might accept. Might accept. Then, no, will change your mind. Have you asked yourself, why is it so? Yes, it's so because you don't know that now the spiritual control the physical. Only I will go on a low, I said, the American, Yapuania, and I know if I am a to ya what I can take. Egotaria, but nobody spiritualize what you are doing. Get a more than a house of Aboro, get a Ezumezu Aboro. Chaya uncle and go. It was a more than a hassle. Not much my uncle ego. That because more my auntie ego. That because I make my uncle more my auntie when you make that now. It was a more was here because you one Ezumezu more than they marry me here. More than back him. Because no one of my uncle, they make not my bachelor, that make an egg. My Kuriha, more we will unqua. Your spiritual forces, young one. Young Ezumezu, a Tiaka, Naya Bife. Kaya uncle Bezuumpa. Your uncle wake on Alusia beer, the comfort of his home. But I think, if I am one moon, you go on another. Career on ye gak on have. Wow, come one we day, one again help you do spiritual alignment
ga-ejekwuzie si ya ife anyị na-agwa gị merie ya. Oge ahụ o nwere ike kpọzie ose nwa gị sendị aka nọmba, ịghọtara ya. Etu a ka ihe si alụ ọrụ. So ọ bụrụ na ihe mara na mmụọ na-aba aka ihu ọrụ, na mmụọ ga-enyere gị aka ihe ọnwụ niile ma ọ na-aga, ị nidiri mmụọ. Maka mmadụ nwere ike gị na mmadụ kwuchaa ihe o kweta, ọ nara oche njem anyị. Ị nidiri mmụọ ga-eme ka ọ ya abụghị na mmadụ kwuchaa okwu o mee ihe anyị ikwu. Nke a bụ ofu. Nke abụọ bụ na what you don't know is beyond you. O nwere okpukpere ọbụla nọ under the sun adịghị aga spiritual. Ụfọdụ nwere ike ịsị gị na Afrịka na anyị na-edistọpụ onwe anyị with religion, na ndị ọcha enwere religion dịka onye gwara gị? Ndị ọcha nwere na they go spiritual. They might not be coming the way we normally come in large number here in Africa as per se the name crusade. Yes, but in visit their country, you will see that they have individual altars. You must have altar that speaks for you. If you can't build your own altar, you must have an altar which speaks but backs you, which you belong. I remember some of my visits into India. Even at their various homes, you will see them building their own altar. Yes. Now far Bagwam, the Almighty God. It has a book. You know that, yeah? Even at their various shop, I remember one of my business tourism angel. We're in Bangalore, Bangalore, India. I remember I even shopping. Now almost all the shops, go see my canvas and all these things. But you see them, they light up their altar inside their shop. You know that? Is it to Japan? The same thing. The Asians, they don't joke with their temple activities. To the extent that one of them even invited me to their temple festival. I went. And even with time now, although that workload I didn't even travel, I would say visit some of these temples abroad, especially Asians. Look at it. So they invited me to their temple, and I went there. So what am I saying? Now those Asians, man, when you say Japan, this and that, they are highly religious and spiritual. They are not religious in the way we see it here in Africa. But spiritual, they don't joke with it. You have your time for your spiritual exercise. Whether you worship sun, you worship stones, you worship anything, whatever. The way they are doing theirs. Because they believe in anchorage of the light. Not many religion that doesn't have time for their spiritual connectivity. So ihe na-achịkọwa bụ na ị kwesịrị ịma ihe kwesịrị ịma. Yes, kwesịrị ịma ihe kwesịrị ịma. Ihe anyị kwesịrị ịma bụ avoid whatever ọbụla ga-eme ka ị ghara ide enwe time for your spiritual exercise. Agwụgwọ nke asị onye ọdịnala. From your own end, kedu mgbe ị na-enwe time to communicate with your Ezumezu? Ịma ọ na ị ga-enwepụta time, agwụgwọ nke time, ị ga-enwere time gị na iji enwe meditation. Because you need to activate yourself. See that level spiritually wee gbagota. You know why? Ọ bụrụ na ị keep na-eme operating at this lower level you are operating now, you can easily be harmed. Somebody can easily be manipulating you or using you, hypnotizing you, or asana na asara mmadụ enye ule ma ọ achiere. Ihe niile abụ because na onye aka na-eme operate na lower vibrations. Mana ọ bụrụ na gị nwere onwe gị agbagotago na spiritual vibration through spiritual exercise and other exercises you are doing, other sacrifices and building bridges. Now you're operating in a higher realm. If the person is even tuning you in that lower level of poison or it will not catch you. You know why? Because he may go upgrade.
So one the chubaja. We time for a spiritual exercise, reflection, time with the meditation. On back you get with that inspiration of what and what you will be doing in order to be great in life. Even inspiration on the type of work you are doing, their business connections, and rest of them, and more vision. Because above all, you need vision. That's why Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge and vision. You need it. Knowledge and vision. Very paramount. Let me stop here. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile friends of the temple and children of the temple all over the world, na ndị niile nọ under the influence of our voice and our fans. Asị na ifeọma ya emere ha. Ekedekwa m some of our fans ndị nụrụ ayịyọ nna ayọ maka ivotu nwa nwaanyị, ndị mekwalụ na-akwụnyekwa ụgwọ na-evotu onye ha nwere ike. Esther Olubulu, ụtụtụ ọma nnukwu nwaanyị, ekelekwa gị. Ekele gị. Ahụtakwa m alati ego ikwunyere. A sị na ya bụ ego ikwunyere na onye nwaanyị na ndị afụrụ anya ga-amọtịpụla ire ya multiple fold. Na-ayọkwazi ayọ n'isi ndị ọzọ ndị ga-anụkwa ayịyọ nyọrọ ma mee ya, na ndị niile na-esoyere anyị, na ndị ga-awa ọchịcha vidiyo anyị na chanel anyị, share ya to the rest of the world. Echefula afa proposed TV chanel anyị bụ Eziokwu TV. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi nwoke na isi nwaanyị, wee na-ekwubi okwu dịka onye nchụaja na distansị abụ ama abụ ịbarị ya ezughị ka ama abụ ịbarị ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Remain blessed. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Ya gazie. Ọfọ.